Igbo bụ Igbo mma mmanụ. Asị m nke onye chiri nya zero. Ekene m na-abịara n'ụbọchị taata bụ ahịa Nkwọ. Onye nnafọ bụ Ezinwa Anaedo, Chinonso Ezimmụọ, Akajiọfọ Udo na Ifite. Ọdụma tata bụ Nkwọ. Tata ụbọchị anyị ji adị emekarị saraka n'obi anyị. Nọn. Aha. Tata ụbọchị anyị ji adị emekarị saraka n'obi anyị. Ọ nọfọrọ sinsi ụtụtụ. Be m na-azụ ka ahịa. Ndị mmadụ na-abatagasị. Mana saraka nke tata nwere otu o si wee dị. Ịma tata bụ Mọnde. Ụnyaahụ bụ ụka. Tata we sit at home. So afia azụrụ and being otu ụbọchị si wee dị. Saraka anyị mere tata anụ abụ. Ọ na-elu oki. Biskit na mmanya. Maka ọkwa ndị wetasịrị ego. Si na ọka ewere mmenya ahụ saraka. Ịghọta n'afafa. So ego aka anyị ji wee gote biskit, gote mmanya na ọjị na nzu na edo na ihe ndị ọzọ wee gwa mmụọ okwu. Even the mmanya na biskit arụ ọcha na everything tasasịa. So ndị mmadụ na-abịa with hope na a ga-esikwa nri. Ka anyị na-ada esiwe nri. A na-awa ime anyị mgbe ụfọdụ egbu ebunu ma ọkụkọ ma ewu ma ihe ndị ọzọ. Mana tata onwe ha livestock dị na-ada esi nri. So nse ka obere do na-awa imerie. Then ọdụzịa Nkwọ ọzọ na-abịa ka ebukọsizie everything datụ Nkwọ. So otu a ka o si wee dị today. Mana asị m ka mwepụta obere ohere ka m n'ọnụ kparịa. Cheta ma every Nkwọ anyị na-emewe saraka n'obi m ebe a. Every Nkwọ, even today anyị mere. Ọ ka m agbara nke na ya esi ozi nri today. Every Nkwọ anyị na-emewe ya saraka that is always dedicated to ndị otu mmiri. Ndị mmiri, ndị ngozi fa na-ada agwụ. Ndị ọma nji eme ọnụ, ndị etu obi ekenekwa m ọnụ. Ekenara m ọnụ na nke ọ na-eme dị. So every Nkwọ ka anyị ji eme ya. And then monthly ritual for the month of September have been on. You can see that I na-eme ya every month, at the beginning of every month to the end. You know, we just concluded that of August. And then our tata bụ 3rd of September. So we are now on that of September. Maka ndị nwere mmasị participate, you are still free to join. That of the monthly ritual. I shall tell them boss before you anywhere another. So that one is monthly. Kano abu ajay na achua every day on behalf of participants in the monthly ritual every day throughout the month. My God, me has several. I don't want to do much on it. And then man I'm go. But for the sake of going on below, you can on my Facebook page. You read more about the monthly ritual. Nah, there, Mary. You shout me up in boss if you are interested to be part of it. Monthly ritual.
mana nke anyị na-emewe every 4 days bụ nya salaka. Anyị na-achụpado nya bụ aja every 4 days ndị mmiri. And there have been a lot of massive testimonies both from the Saraka and the monthly ritual. Eteta m ọla n'ụtụtụ anụ a na-enwetasị some alert. Obi na-atọ m ụtọ. Ime o nwere ịlacha ụlọ otu anụ ateta wee ite fon ga na-afụ alert. Alert ego nedo otu. Ị gazie na WhatsApp efuzie ndị send the alert. Some of the alert nweta n'ụtụtụ anụ a bụ ndị participate na month of August ritual. Wee na-asị na akọwa onye nke sendịrị 20,000 si na ọka okene m na ezumezum na ihe ọ yọrọ n'ọnwa gara aga na o nwetakwara ya in the monthly ritual for August. Na o nweta ọ sị na ya na-enwere so much massive and financial breakthrough. So ọ sendịrị that one, sendịkwa ego mmeji wee nyekwara ya share nni. And then so many other such testimonies, both from the Saraka and all that. Mmụọ na-alụkwanụ. Anya mere nnọọ n'ọra dị isi ngola anụ gbagote ya n'ugbu ọnụ ha wee kenekwa ha. So o wee bụrụ ya. Let us discuss about the topic in Juwebia today. Spirituality and the common sense. Okay, let me conclude on the aspect of the Saraka. If you want to participate in the Saraka, normally onweghị any no naki ego nedo otu aka ị ga-eweta ma ọ bụ n'ihe dị otu aka ị ga-eweta. No, normally otu nsi adị eme is an open something. Ya bụ na ị ga-abịa nwa abịa ịbịa n'obi m ịbịaba ihe ọbụla ruru gị aka bụ ife a na-eri iwere ya wee bịa ịghọta ma ihe a na-aracha ma ihe a na-aṅụ. For example, Saraka nke nkwa gara aga anyị merụ ma mmanya, both soft drink like Fanta and beer there, Gelafia, sweet there, 1 packet of sweet ngotere, and then carton of cabin biscuit, carton, and other things. Then ọjị na mmanya na nzu na edo, those ones the normal, eji agba mmụọ okwu. So ịmara ihe ndị a niile nke ọ na-eru gị aka iwere ya wee bịa n'obi m. Every nkwa ka anyị na-eme ya iwere ya wee bịa. Iwere ya bịa iwere ya wee bịa mkpọrọ akpata gị n'iru ndị mmiri m ebe a. N'iru ebe a ị nọrọ ebe a kpọkuo ndị mmiri gị nwa. Using this altar and them as a point of contact to ndị mmiri gị nwa ka ị na-offer, not just to ndị mmiri Ezinwa Anaedo ka ịghọta ihe a na-eme here. So you call on them, ịgwa ha okwu with the item iji wee bịa ịghọta. Ọgwụ na ofu packet of biscuit ka iji wee bịa, like cabin. Ofu packet of biscuit, cabin biscuit is 500 naira here. Ọgwụ na ọsụsụ ya ihe iji wee bịa. Iwerukwazi ọjị, ọgọdọ ofu mbụ ọjị. Ọ na inwere ọjị idewere m ego ọjị enye nga ọjị. Iwere ya wee kwuo okwu, gwa ha okwu. Ihe ọbụla ego aka gị ruru. Nkwa gara aga somebody send ego ebunu na ebunu ka a chọrọ iji wee mee the Saraka. Ịghọta ebunu ka egburu ndị mmiri ya ebe a were ya wee sie ni wee mee Saraka. So with as little as 500 naira you can be part of it. With 1,000 naira you can. Yeah, shut up. With 1,000 naira you can be part of it. With 2,000 naira you can be. With 5,000, 10,000, 15,000. Ịghọta. Ọgọ nọ at least a carton of biscuit ya na-ada egobe
and may go at rate of I think 6,000 something. Then a pack of Fanta but 2,005. Carton of beer. It depends on the brand you when they're 4,000 something, 5,000 something. Packet of sweet. And all the one needs to wear chon. Chokwan no cocoa. No ko ya dear. Ya no ka eme egbuolu ndị mmiri gị ife ọbara wee sie oriri ma nya ụsalaka. Otu ọ na-isi wee kwadote ịghọta. With as little of as 1,000 naira you can be part of it. With as big as millions of naira you can be part of it. So otu anu akọọdị. Isaida na ịbịara abịa. Ọkwa na ịma mbịanwụ. You send the token amount to my account. To my account. So that is the pattern. I made the Saraka. You send the money for it, mayor on your behalf. So that is it for the Saraka. Everyone. So that is it. Kaiku basalo ordinary. Yeah, spirituality and the common sense. Common sense and the spirituality. Man, if all common sense, I do a common. Oh man, Ezinwa Anaedo, I have always been that spiritualist that I try my best to re-engineer people's mind. I try my best to redirect people's thinking and the mind to be truly human, because as long as emezi ife mmụọ nya weluzie common sense ya na akọ na uche etufuo obuli ife kwunu, because I've gone a lot of things on this part. Because people hold so grossly onto spirituality, they have given up common sense and reasoning. Like one will take on there just a few minutes ago before I video this live video. And there's the article posted before I started this live video. About a question that somebody asked me. My God, somebody came in, boss, and was like, Ezinwa that nanya emechana oh why they na ya emechana ihe niile asi anya me ocho na aja ndem mmiri onye na oke na mmiri olu nya na chie ni oke na ogbo nuko ome na nka, but then na marriage dispute every now and then between nyawa na dia, and it's threatening the peace and the unity of the marriage. Dia sina nya kwakolo na bennia na ya mannoze. So when I chat amazing ma ka malo mo nwekwa ihe ọzọ ka fọ nya kali nya kwesịrị ime. Since you have done all this in Imego, now it is now the time for you to go and learn dispute management and resolution in marriage. A spiritual person should be an intelligent person. You should be intelligent. You should know how to address real life issues using your economic and the common sense of reasoning. Obloka mmiri akpafuna. Ichwa dibia ya agbafa ka amalo aja ya achu. Most times what you need is to calm down and think. Think and know where you are getting it wrong in your personal life, attitude, and everything, character. It is not about do spiritual reading for me.
maka na ụmụ ihe oke gbaa afa na n'ife a dịka nsi adị ekwu ka confusion na-eji ndị mmadụ isi. Some people have so much bad attitude that they are not marriageable. So much bad attitude that it will be difficult for any man, for any woman to live with the person. It will be difficult for any man to live with such a woman. Yes, such a person gana agbagharị n'afa ka ọ mara ihe na-eme. Ọya ma na onye na-eme onwe. Common sense and the spirituality. N'i na-eme ihe mmụọ does not mean na ịma ndị na-etinye your common sense of reasoning to work. Ọ bụrụ ife niile melụ na ịchọba dibịa ya agba afa ma ọ bụ ọrụ mmụọ ya alụ. And let me tell you, akọ na uche so na onyinye amara mmụọ na-enye mmadụ site na mmekọrịta mmadụ na mmụọ. Akọ na uche so na onyinye amara mmụọ na-enye mmadụ. Also all wealth, is part of the wealth. Ịma na agba amụ na enwere wealth nwee riches. Riches are part of wealth. Wisdom is wealth, but it's not riches. Riches bụ ihe gbasara akụ, ego, ịghọta. So, Akonuche is one of the wealth that spirit gives us through our relationship with them. If for somebody near me, if more, that person na deba wise. Akonuche na de pure, accurate. The person is a thinker. The person reasons. The person bonyo otualo. The person bo somebody that if me otua, omalugo, onyanyo otu omalugo. What step to take to resolve the issue? Not necessarily a HWAJ. Not necessarily, but to try is if I am a spiritual person. For example, I'm just giving an instance. For example, a married woman that is spiritually inclined, Gama, ife we for ne mekarina basudi iwe. I'm just giving an instance. Ọ ga-ama ịmago na die na ade ewekarị iwe ọ naketa osi anya akpakọrọ na ebe nne nke nwe a spiritually inclined woman will be able to spot ihe ahụ bụ ife na-anye nsogbu, ihe ahụ bụ ife nyawa na-emekarị na-emeta die react in such manner. Ọ ga-ama without eje ụgba afa, and she will fix it without eje ụgba afa chụaja. Do you understand what I'm saying? She will fix it on herself, and you see that particular issue, it will just be resolved without agbaga afa, without achụaja. I don't know what people say. Fulaja na achụ. I don't know. People nature na aja is all about egbu ọbala. Apakọrọ ife ejewe na mmiri. Emekwa nke ekechie bupụ. I don't know what people see about aja. Your people's understanding about aja. One day, do you know that correcting a vice in you, vice bon opposite of virtue, is vice. A vice in you, such as in a way you walk on. Correcting that you walk on in your life in order to make your living with your fellow human being convenient or waja. N'ebe mmadụ ahụ na-agbakasị ka anya ahụ na ahụ mgbakasị, you find it difficult to cope with people where people are, you just, you have that negative vibes. Making effort to heal yourself of that negative vibe and that ahumbakasi is aja. So that your fellow human being can relate with you, live with you. It is aja. Forbearance, waja. Forbearance. All this in the virtue. Virtue. Make a particular vice
vice, which is opposite of virtue, in you to die, it is aja. I want people to start seeing this aja from different light. Na aja blọsụ sọ mgbe akpọtara anụmanụ gbuo. Aja blọsụ sọ mgbe akpakọrọ ibu n'ife na eje tọọ na mmiri. Small things that matters. That you wrong somebody and you walk up to the person and say, please, I am sorry. Maybe your husband or your wife or your girlfriend or your boyfriend or your mother or your father, your parents or your work colleague in the office or whatever. You might email the person something wrong. And your ego, your human ego, is telling you, that is ego, that is vice. But you inculcating the virtue, and that courage to walk up to that person, realizing that now you wrong the person, that no one nega yomba alo that na afaga mambang. We ga put the person we say biko. Iha no abelo nya nyaga fezie biko I'm sorry. When that's I am sorry that you speak, that you say with all sincerity of your heart. Na bro kwa ni na-ekwu na egbubelo ọnụ. O we he na mmadu na ase mmadu sorry man o ji obi na apim bazu. Or you are the person on say sorry. That is not it. You sincerely walking up to the person and say, I'm sorry, because when you because I'm because when you away flow sincerely from you. When aja. It is aja. Because you are giving out something. You are killing something in you for something else to germinate. That is aja. Do you understand? Ego is a vice you need to suppress, especially as a woman. Especially as a woman in marriage or even in a relationship. Or aja. Suppress that ego. Suppress that your feminine ego. Some women have so much back vice in them. Some women, instead of them to talk to their husband and say, please, I am sorry. I am sorry. They will rather be waiting for the man when he will get honey in order to approach them and do the apology by themselves. Marriage killer. Marriage killer. It will kill your relationship. It will kill your marriage. Gradually and slowly. Before you manifest the marriage and wanna pay. When it will be a job for you to know when to walk up to your partner and say, I am sorry. Or waja. We should know how to apply common sense. You should know how to live life. Reality. You are looking for the 90% of the reasons that people go to Alpha for, but things that are not necessary. And they will say, when you consult Alpha unnecessarily, now draw necessary. Yeah, that is, I get recommend spiritual work that are not necessary. And doing spiritual work that are not necessary leads to confusion and the frustration. Because you have failed to apply your common sense. You are a woman. A man could dig on why. That is,
dig equal 1 equal 20. You now telling yourself the real truth and trying to curtail your mannerism in your marriage, how you talk to your husband. One or waja. I want people to start, thinking in another dimension about sacrifice, aja. I want people to start thinking in a broad sense of it, of aja. Na aja blossom mgbe wetara anụmanụ tinye mma n'ọnụ gbue ma ọ kpakọ ihe dị anya bupụ na ezi n'ụzọ ma ọ bụ bupụ na mmiri. Aja is also correcting the vice in you. Aja is also correcting the vice in you. So ihe anụ abụ obere ozi nju wee bịa. I hope na ozi a nziri lulu mmadụ ntị. I hope na ọ bara mmadụ ntị. Mana onye nwere ntị ya anụrụ. Agba ntị ọ na-agba ya ọzọ. Do not let your what people are is actually being over religious, not spiritual, because a spiritually minded, conscious person is a perfect definition of balance. As man don't have the balance, that is a spiritual person. Abia in terms of mental capability, the person is balanced. Abia in terms of emotion, the person is balanced. In terms of spirituality, the person is balanced. In terms of attitude, the person is balanced. Mannerism, the person is balanced. That is a spiritual person. But to a religious person, we rather blame his or her vice on spirits. That is a religious person. Instead of a religious person to suppress the ego in him or herself, he or she will rather blame spirits for his own ego and the vice, instead of taking full responsibility. That is not a spiritual person, rather a religious person. That is great difference between being religious and being spiritual. So here I know about tata, and I hope it enters somebody's ear. And the warrior me. I have to stop here. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of ordinary men and